Alright, Agwaka. Bros, I beg, man, I'll go forget myself. My name is MC Agonyan, aka Person Papa. Bros, I dey chill out with Easy Flow. Bros, guy, get this wonderful package. You know they easy to pay 20K, come try here, come watch Person Papa like this. Oh boy, Easy Flow, you not too much. Now you will call here for bros. But see, before you go call here, forget, I go just show myself small. You gonna see, I don't say you know they hot bros. You want kill people today. Baby, they feel like the video that you that. That's so easy. Alright, MC Agonya just throw your mask more than Easy Flow. The guy don't they provoke. The guy want enter one scatter stage tonight. Alright, now so. Alright, my people, you know easy for this country. As I tell you, we dey hustle. Now so it be. Now Nigeria, you go see person when get one eye they do security man. I dey tell you now, if thief pass for the outside where don't close, I want to see him. Bros, now photographer person when get one eyes with the snap. I dey tell you now, I beg muna they use una brain. I beg. I just dey tell you now. Alright, I say be bitch. And they come back and I beg Easy Flow, people they wait for you. This 20K won't pay not just like that to bros. Easy Flow, why you there? I beg, bro, that's it, me. Let's go. Good luck, Nigerians.
afọ nwanne m maka emesịa na ị ga-eriju afọ nwanne m ị na-agba mbọ n'ụwa ị na-anụ ya o ị na-agba mbọ n'ụwa onye na-agba mbọ jisie n'ike n'ụwa maka emesịa na ị ga-eriju afọ n'ụwa maka emesịa na ị ga-eriju afọ n'ụwa ị na-agba mbọ n'ụwa ị na-agba mbọ n'ụwa onye na-agba mbọ jisie n'ike n'ụwa onye na-agba mbọ jisie n'ike n'ụwa maka emesịa na ị ga-eriju afọ nwanne m maka emesịa na ị ga-eriju afọ nwanne m ị na-agba mbọ n'ụwa ị na-anụ ya n'uwe ị na-agba mbọ n'ụwa onye na-agba mbọ jisie n'ike n'ụwa maka emesịa na ị ga-eriju afọ n'ụwa maka emesịa na ị ga-eriju afọ n'ụwa la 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 afọ ya ọzọ ụmụ Igbo ọnwụ ya eme anyị arụ ihe okwu ọnwụ Ojukwu eme anyị arụ ole mgbe anyị ga-ahụ ya ụmụ Igbo ọnwụ ya eme anyị arụ ihe okwu aya ọnwụ Ojukwu eme anyị arụ ole mgbe anyị ga-afụ ya ọzọ ụmụ Igbo ọnwụ ya eme anyị arụ ihe okwu ọnwụ Ojukwu eme anyị arụ ole mgbe anyị ga-ahụ ya ụmụ Igbo ọnwụ ya eme anyị arụ ihe okwu tura onye araba nkụ kpọkenu ya tura onye araba nkụ tura onye araba nkụ kpọkenu ya tura onye araba nkụ tura onye araba nkụ kpọkenu ya tura onye araba nkụ tura onye araba nkụ kpọkenu ya tura onye araba nkụ instrumenta pekem oji nke m aga nke ya na anyị ji olu pekem anyị ejela mata ndị agbachiri ike n'ukwu sije oji nke m aga nke ya na anyị ji olu pekem anyị ejela mata ndị agbachiri ike n'ukwu asị m oji nke m aga nke ya na anyị ji olu pekem anyị ejela mata ndị agbachiri ike n'ukwu sije awarawa tomato mgbasa ụka ka eji eri ya awarawa tomato egwu dị ya isi furu onye na-enye m ka m na-enye onye na-enye m ka m na-enye n'uwe onye na-enye ka m na-enye
n'oyimo asị m onye na-enye m ka m na-enye onye na-enye m ka m na-enye onye na-enye ka m na-enye ya ka m ga-akpọ onyinye onye m aha ya bụ onyinye onye m aha ya bụ onyinye onye m aha ya bụ onyinye ebe m nwere enyi Jizọs nganga na-egbu m egbu ebe m nwere enyi Jizọs nganga na-egbu m ebe m nwere enyi Jizọs nganga na-egbu m ebe m nwere enyi Jizọs nganga na-egbu m ebe m nwere eze Jizọs nganga na-egbu m egbu ebe m nwere eze Jizọs nganga na-egbu m ebe m nwere eze Jizọs ihe okoko nganga na-egbu m ebe m nwere eze Jizọs nganga na-egbu m egwu ọma ka m na-eti egwu ọma ka m na-eti akara ka m na-eme ha sị m egwu nke na-asọgbu m pekem kojo nne m ọgọ ọgbọwari kedu maka chimoni egwu nke na-asọgbu m pekem ugobeze nwa mama o Emeka lesi gị ka m na-akpọ n'uwe egwu ọma m ka m na-eti egwu nke na-asọgbu m pekem nne m ọnwa na Delta Chakilanda mesigbo m ezigbo onye ọgba bọọlụ ọsọ n'igwe ka m na-akpọnụ ezigbo nwanne ewi nwanne afọ nwanna Nnewi bịa kene egwu ọma m ka m na-etinuo afọ nwelu dị na Nnewi egwu nke na-asọgbu m pekem nne m aiwana kene Sonacop Industry ọkwa ọtọ ụgba na-achala ezigbo oyimo akara ka m na-emenụ egwu ụmụ ka m na-eti egwu nke na-asọgbu m pekem nne m I will never forget you ekwe n'ogidi ezigbo oyigbo menife Chimotos London aka na-ele moto na Lagos Chimotos USA Ichie Million Chadon Investment National Law Advanced Club of Nigeria Ochinchi na-eme ọgọ na Anambuka eze m ọ ga-adịrị na mma I will never forget you onye na-eti igbo Injinia Sonos ọ ga-adịkwara gị na mma easy flow
asemo. Kini kameji tolo chukwu mama. Kini kameji le tolo chukwu mama. Agameji aja digimma. Agameji tu digimma. Agameji yobibo tolo chukwu mama. Kini kaigeji tolo chukwu mama. Kini kaigeji le tolo chukwu mama. Agameji aja digimma. Agameji tu digimma. Agameji yobibo tolo chukwu mama. Maulelelelele maule. Maulelelelele maule. Maulelelelele maule. Now wetin dey happen so maule. Wetin dey happen so maule. Wetin dey happen so maule.
they wish you. Nigeria, waiting that they wish you. Nigeria, waiting that they wish you. Onye na kede, onye na kede, Chinedu na kede, Obana Chala na kede, Oye Minister na kede, onye na kede, Akumili na kede, onye na kede, Emiliki na kede, onye na kede, China Krisi na kede, Ida Chokuku na kede, Billionaire, Ochie Gomwamba, my engineer Chris, Mega Planet. Kaka go there, Nkwacha go there. If Kaka no there, Nkwacha go there. If Kaka no there, Shinapu go there. Kaka go there, Kaka go there. If Kaka no there, Nkwacha go there. Must apply Chonwa Junwa. I raise my case. Jara Jara, I volume under the holy water. Ijani kwa wanda gimwani, Ijani kwa wanda gimwani. See you Pumoti, see you Pumoti, not your people yet. Ijani kwa wanda gimwani, Ijani kwa wanda gimwani. See you Pumoti, see you Pumoti, not your people yet. Ijani kwa wanda gimwani, Ijani kwa wanda gimwani. See you Pumoti, see you Pumoti, not your people yet.
chidonu obi gbadoro anya obi mee ka onye ife obi kelele nke obi kelele nke obi kelele nke obi kenke nke obi sewa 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 liwa sewa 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 liwa sewa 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 liwa sewa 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 liwa sewa nwanne nwoke bịanụ sewa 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 liwa sewa nwanne nwoke bịanụ sewa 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 liwa iyolom iyolom asigi iyolom asigi iyolom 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 ta wanda ba sabia ka fashi ta wanda ina kama wanda ma isi flow na agba kanaram Chief Tony Ebola from Ela Delta State Kadila Otogura Lagos Charlie Parker Ezioy Ojoko Ojoko I wanna connect His Royal Highness Kimwogu Kibwa of Apollo Papa Mama Bear say hello. If you want to kill me, give me make a die. I will follow equal charity. Mama Bear say hello. If you want to kill me, give me make a die. I go follow equals direct today. Papa no.
works that you are doing in Imo State. Oh, Limo. I will never forget my good people in the house. Legend interior decorators. Ibashike. Jemok pure water. Mirindu. Mirioma. Quality bread. Agune Chamber, one of Apollo. MD, Star Arrival. Ogalanya Madu. Asini Sobu Madu. I wonder can Mazi Innocent. Odela Ochi. Ordina Wata area. Of Aaron Dizio, Oko is one of Asaba, Director, Ino Pure Water Dwelling Company. Onye mule gonna be Fesolia. I will never forget my good friend Emeka Ibekute from Oka Etiti, youngest landlord. Woke Kawani Mare. Never know. FP Production. Senior Green on the building. Committee the done. The Sacred War Master. Chidas. MD Chief Cherry Hotel Kadina. Eni. St. Anthony Bread. A-Life and La Special. Wakocha. Saki. Godeja $1. Thank you. Oh boy, sick generation, man. Wow, now this work, they're wonderfully packaged by Easy Flow. I tell you. We go see laughs more before we go come out, I tell you. One man come church one day, come meet worry pastor, say, Pastor, I beg, my dog die. You go fit bury him for me? My pastor say, what is the meaning of that? We don't do burial for dog. Please try the next church. Like the guy tell us, I beg. You know whether the pastor the go fit collect like 20 million. I pastor shout. Why you not tell me say your dog na Christian sis? Why you not tell me say the dog na born again? We can't do for born again dogs. That's why that be. All right. Before we go come out, make we hail some important personnel. His Excellency, the Executive Governor of Imo State, Governor Rochas Okorocha, able philanthropist. I'm not gonna forget Golden Land International. Now so it just be. We go see great Albino Enterprises. There's Anayayo. Onwa Buruburu one of Ikulobia. He said, make I greet the people of Great Movement Club of Nigeria. We not forget our daddy. Dada Okoro, Igwe Menife one of Asaba. He said, make I see greet Adimachaka, Udakwenyi one. We don't carry the greet to reach your house. Angus Oye, Nuku Minine Zonora, one of Aguata, Oye Minister. Na so it be. Divine car wash, Eva Nasamoto, Nasaba. Ona too much, I see carry the greetings, go meet my shaman. Horror! Where's the chima? Cheap and water. You the villain, bros. I said, be alright. If we the build us for this country, you know they use shadow paint and legend interior decorators. I tell you, bros, now mushroom house be that now. Alright. I don't forget my shaman, Aguni Jogbe. Now so it be. My people, Abulu. Now boy there. Easy flow. You know, so now charity they start from home, so now they talk so. Alright, ladies and gentlemen, my name is MC Agonyan. Now so they wrap up. We go soon for our next album, I tell you.